Hello guys, I am Dima Arts and Crafts. We have been doing documentaries on African history and cultures. So today I am here to entertain you guys in a unique and special way. Today I am with Ikorodo Umundo. As you can see, they are well set and ready to give us as they hot. They are this African social cultural music group that has defined themselves. They have caught the attention of so many people out there that are interested and waiting to see them do it again today. So I'm here to entertain you with them. So let's see what they have to give us here today. Love you guys. I still remain your girl Dima Arts and Crafts. Don't forget to follow me on my social media handle, Facebook, Instagram, and subscribe to my YouTube channel as well. Let's go there. Okay, let's see what they have.
Thank you.
Thank you.
The difference is clear. Hamo Ifeanyi Onoema onye isi opi Ikorodo. Yemu biara bunutara ne aina no usharu na no maka ho no oye Jesu mbalide Ikorodo mundo na sima biala kara malakara ifodele kana ifune chiti gbana ne de edude Alan ma unurutere ne gedageda na enwechere Ikorodo le no mo na but na isi Ikorodo mo na mbe de jana bu mbe magana amarna no na Nigeria na bu so no mo ndo Alan gembo le bunu bidol chiri ya bu Ikorodo egwu na anyị mụrụ ya
since year 2000. Mgbe mere egwu na Vute, and to the glory of God no can in existence jerute nwosha. Mgbe shigbara ya isu emu ha n'ọgbakọ ni kadede. Mgbe gbara egwu na anọ primary 5. Primary 5. Na Gukporo College since 2008. So igbako me jerute nwosha fuma na Ikorodo na Agbatama Christmas. Na-ejegbu mba na-emegbu mkpa dị iche iche bụ. Ya bụ ihe eji mara anyị ndị oje mkpa ba anyị bụ. O nwere mkpa na-evije ike anyị, ọ bụ niile eme ụlọ, ọ bụ na alụ nwaanyị ma ọ bụ akwa ọnwụ, ọ bụ mkpa na-efi niile eme enidere service ndị ji echite egwu kama anyị na irukwute anyị na nwetara the right people. Kunu shigbaba nwere ndị nwere mmemme na-emere gị afa gbara unu ji echite egwu gunu shi je bido. Anyị na-eme mmemme every year te ndị ga-anọghị te ndị nọ na-eji ezukọte na mgbe football bụ ndị niile ebidotere egwu na-abịa. Many of them bụ barrister, doctors, lecturers, ma na mgbe football bụ ha lata na eyise kwa yefu ha yi n'okporo ha kporo ekwu Ikorodo kpo ibe bịa anyị lele n'ọkọrọ ha fa anyị jiri je bidote ya bụ egwu rikoma ọnụ ihe ga na anyị rịọma Chukwu ma odoro ha anyị jegide ma Chukwu meje afa niile na na-eme egwu na bụ True Block Rosary banjiri ya gba ma mmadụ doge Fada Francis Ugwueze bụ one of us uso anyị na ya bụ egwu toro egoli na anyị toro mere ihe la anyị mere mekpe Vute. Mgbe anyị vutere bụ n'ebe Fada Onu mgbe ọ nọ na St. Francis Ovoko, mgbe ọ nọrọ nye ka anyị nọ anyị bịa bee ma aka mana anyị ka ihe anyị ekwa ya yere anyị ekwa Ikorodo okpeme na anyị ekpere, and since then na onweghị edigo okwu n'ụka agaghị eteshomere n'ikpe anyị kemgbe jerute nwọchi. Onweghị okwu n'ụka na-efu bịa shomere n'ikpe anyị, ọ ga-abụ neta akọmarị amaọla. Onye chọrọ mụrụ mbịamani ya mkpa gede ga-esi enweta unu. Okay, the director bụ Mr. Luke Nice n'iji enwetakwa ebe ihe mara ya jụma ese anyị na onweta mma anyị ịkpọ 080 66 28 21 42 ma ọ bụ 0703 222 9899 n'iji koje enweta anyị. Darunu ne anụmanụ gbasara ekwuru Ikorodo inu Ikorodo mundu masị memu bịamalaka nta memu nunu ụmalaka memu n'ụmalaka te egwu ọmụ na nchimanụ ma meme erute ne anụrụmụda ekwetere m nọ na-eme unu jisi ike ọ dịgo fe inweta otu agbara site mgbe shi gbara isi primary school rute nwe somokwu nke adịgo ndị na-agbara te agbakwu mkpụkpọ isukuru nwa na be wa ni cheta na ina ekwe na chete mgbe asụrụ mkpụkpọ mgbe na mgbe arụrụ gashi ma ọ gụnne agbaka egwu ma unu na-eme ngwe kwunu ka dị na ma pa adịga na n'obodo unu jisi ike na unu na-eme ọfụma na ezigbo ha eji mara unu ya soro unu he ma abụrụ ihe ga na mgbe ekele unu he ma ọ bụrụ ezigbo ha n'ofe na asụ unu jisi ike. The only regret anyị nwere ha la anyị nọbetere bụ onye otu anyị hafụrụ anyị a na-eke mmadụ ka onye gara Ikorodo ọ bụ okwuru okwu mgbe n'ihe ijile n'ikpe steeti Onuga na Chukwu sị ya wotere ma e were n'ọrụ mkpụrụ obi ezuru ike na ndokwa. Amen.